Mazi Ifeanyi try never travel out. Never African window, African Onye-Ije many countries na him Onye-Ije they go. Australia, Brazil, China, America, na so Mazi Ifeanyi dey visit obodo oyibo. Him dey visit ndị banyo for obodo oyibo. He dey showcase their businesses, he dey advertise their businesses from all over the world. Ndị ọma na-ege anyị ntị, ana m asị ya dịrị onye ukwu mma dịrị onye nta mma. Aka m bụkwa nwanne unu nwoke Mazi Ifeanyi Nwosu. Nya dịrị unu nwute na ụlọ anụghị unu maọbụ ụlọ ahụ na onyonyo dị iche iche kemgbe izuụka one ma ole gara aga. A sị na ihe ntị na-ata agwụghị na ọ naghị eme gịnị, ọ naghị ezu ike. Anyị na-agbagharịsị nnọọ ka anyị mara ka anyị ga-esi wee nwezi nnọọ ngalaba ebe anyị ga-anọ wee na-ezipụ ozi ndị Igbo n'ụdị pụrụ iche. Jehova wee mee ihe o ji wee bụrụ Chukwu site n'inye anyị nnọọ agaraga ebe anyị ga-eji merezi studio n'olu bekee, ebe anyị nwere ike dị na-agbabata ndị Igbo, ndị okenye, ndị ụmụaka, ndị ntorobịa ndị ga na-abịa na-ekwu ihe dị iche iche gbasara ndị Igbo. Anyị si ebe ahụ zipụ ya ozugbo nje ofesa n'ụwa niile. Ọ bụ ya ka anyị na-agbagharị ihe dị na ya. Ọzọ dịka ibe bụ na anyị enesia n'anya n'ihe gbasara asụsụ Igbo a wee hụ na ọbụna ihe dịka n'obodo Lagos na-enweghị ebe dị iche iche, mana ebe dịka ihe dịka ugwu Awụsa ebe a machiri na agaghị na-akụzizi Igbo na ya. Ụta adịghịrị ndị ahụ, ndị ọbụla na-agba mbọ ka ha jikọta onwe ha ọnụ. Ị na-eche na ị gaa n'ụlọ akwụkwọ dị n'ala Igbo a na-akụziri mmadụ Hausa ma ọ bụ Yoruba? Ọ dịghị mma. Ihe a ga na-akụzi n'ala Igbo kwesịrị ka ọ bụrụ ala Igbo. Ndị ofe mmanụ a na-akụzi nke ha, ndị ugwu Awụsa a na-akụzi nke ha. Mana ka o si wee dozi njọ bụ na ndị Igbo ị gaa n'ụlọ akwụkwọ dị iche iche n'ala Igbo, anyị asịkwa isi amụ na bekee, mana mmadụ ga-ebu n'ụzọ wee dị mma wee si n'ụlọ wee pụba n'ama ya bụ ọ bụ ya ka eji wee sụọ oyibo wee sị na charity begins at home. Mana ndị Igbo anaghị ekwenye na ya bụ ihe. Anyị wee na-arịọ ndị Igbo biko nụ, onye tinyere anya bụ aka enwe n'ofe nya biko nya sepịa na-ekwe ka ọ na-achọ ịghọrọ aka mmadụ. Anyị enenela wee gaa n'ụlọ ụka dị iche iche n'ala Igbo wee hụ na ọtụtụ ebe a na-aka ụka n'ala Igbo ibinye esisi gụọrọ gị ihe dị ka akwụkwọ ọmatụ isi nke dị otu amaokwu nke dị otu, onye Igbo binye ọsụbara gị bekee. Isi onye Igbo ya kpere gị ekpere n'ala Igbo n'ụlọ ụka, ọmanibe enu sụbara gị bekee. Ọ bụ unu bụ ndị ọmụta ọgbakarịa. Ihe mwute dị na ya bụ na anyị eneghị anya wee chọpụta na ọtụtụ ndị nne, ndị nna, ndị agbagotagoro n'afọ bụ ndị nke na-anaghị anụcha bekee. Akpachapụghị anya, ndị nne anyị a ga-akwụsịkwa ịga ụka maka na ụdị oyibo a na-asụzi n'ụlọ ụka dị iche iche n'ala Igbo anyị o nwekwara ka ọ dị hoha. Anyị wee na-arịọ ndị Igbo biko nụ jisie n'ike ka anyị jisi ike weghachi asụsụ anyị. Nekene ka nwanne anyị nwoke mmadụ dịka Pet Edochie si wee na-eti mkpu Igwe Ọgadagidi na-arịọ ndị Igbo ka anyị jisie ike na-asụ asụsụ anyị na ọ ga-enyere anyị aka. Ọ bụ na ị na-anya Igbo na ọsọsọ anyị bụ ndị oyibo ka na-apụ ala na Nigeria niile. Onye Hausa bịa ikene nne ya ọ masụ ya n'oyibo, onye Yoruba bịa ikene nne ya ọ masụ ya n'oyibo, onye Igbo bịa ikene nne ya sị ya good morning sir, kama ya sị ya ụtụtụ ọma nna m. Ọ dịrọ mma. A sị na anya bụ anụ gba aja ọsọ eme ya gịnị, agba ya aja egbe. Anyị bụ ndị nke bi na mba Lagos enesia n'anya wee nkwazie mkpa ọ dị na ụlọ ọrụ anyị ga-ewepụtasị ngalaba ebe a ga na-akụziri ndị mmadụ Igbo. Anyị wee na-enyocha ndị nkụzi anyị ga-eweta site n'ala Igbo wee webata ha n'ụlọ ọrụ anyị. Enwere ngalaba dị iche iche ebe ụmụaka ga na-amụ Igbo dịka a na-amụ ya n'ala Igbo na mgbe gara aga. Ị bụrụkwa na onye okenye eneghị anya n'Igbo na ahịa ga-arụ, ị maghị ede eneghị anya ịma asụ, ị maghị agụpụta eneghị anya ịma ede. Ibe na anya bụ ebe a kpọrọ ya Ifeanyi Nwosu Igbo Academy, ebe anyị ga-anọ wee na-akụziri ndị mmadụ Igbo. Ọ bụrụgodo na ị nwere ụmụaka bụ ndị nke ịkpọ wee si ala bekee nata eneghị anya n'oge ezumike, ọ bụrụgodo ofu ọnwa ka ha ga-anọ ihe dịka n'obodo Lagos, kpọta ha na ya bụ ebe ka ha kụziere ha Igbo. Obere ihe ha ga-amụta na ya bụ ofu ọnwa ga-edu ha wee gaa afọ kwuru afọ dị n'iru. Ị bụkwa na onye nke bi na Lagos ndị my mama si bụ Igbo,
nwanne kpọbatara anyị ụmụaka ka anyị kụziere ha Igbo. Anyị nwere ndị nkụzi dị iche iche, ndị nke anụchara bụ ndị nke arụpụtara site n'ala Igbo ka ha gbagota n'obodo Lagos wee na-akụzizi ya bụ Igbo. Ebee ka ya bụ ụlọ ọrụ anyị dị? Na nọmba 1A Gabriel Bankole Crescent nke dị na Raji Razaki Street nke dị na Amuwo Odofin Lagos, ebe ọ na-akpọtụ akpọtụ, ebe ọ ga-abịa eme n'ihe ka esi eme ya n'ala Igbo. Ihe mwute ọzọ anyị nwere n'ihe gbasara ihe anyị na-agbagharị bụ na ọtụtụ ndị isi ala Igbo gbochie na ha bịara ka e wee ha n'ọrụ na ya bụ ụlọ ọrụ. O wee bụrụ na onye isi ịdụ onye isi na imerikịta ime ụmụ Igbo amazighị asụ Igbo, onye isi a ga-edu na onye isi mbanụ. Anyị wee zaa ha ka azịza, were azịza zapụ ha ozugbo nje, wee gbadabakwa ala Igbo wee na-enyocha ka anyị chọọ ndị nke ga-aba abịanụ akụzienụ ya bụ Igbo ihe n'ife. Anyị wee na-asị ndị Igbo biko ka anyị jisie ike na osikwenụ tata dị mma na o mere gịnị, ọ dịbara n'ugbo. Anyị ga na-agbagharị etu anyị nwere ike ọtụtụ anyị eruo n'ebe anyị na-eje. Onwe ihe ga-eme na ike ga-agwụ ndị ụlọ ọrụ anyị. Ọ gbajikwana dọrọ na ego anyị ji agbagharị agwụgo na aka awụkwara maka na ejikwana ọnụ nkịtị etinye azụ n'ofe. Onye ọbụla mara Raji Razaki Amuwo Odofin mana ọ bụghị mmanya mbụ ya bụ ebe. Mana etu ọbụla o si dị, anyị nwere ndị nke kwesịrị na ha ga na-akwado anyị site n'ụbọchị ruo n'ụbọchị, ndị ihe Igbo na-amasị. Tupu anyị achịkọta nke ụbọchị nke taata, cheta na ndị kwadoro anyị n'ụbọchị taa bụ ndị Bencroft. Inezi anyị n'onyonyo ị ga-ahụ etu ya bụ ndị Bencroft si wee kwado. Bencroft bụ ndị nke ọ ga-abịa ịga na nke ha ichiri uwe ede ka ị ga-adị. A sị na onye yiri nkirika akwa abụọ nkirika okwu, mana ọgọdọ ndị Bencroft niile bụ igo ihe tata ị na-asụ ya ọ dịkwa ka ọ dị ya ka o ji wee dị mkpa. A na-ekwu okwu ndị Bencroft, anyị na-ekwu okwu ya ọ bụghị ile kama na onye nwale omegịnị o jiri anya wee hụ. Bencroft bụ ndị nke gbasiri ike n'ihe gbasara Italian designers. Iru ebe a jiri anya gị nnekọta ihe ha na-eme, ịma na ọ bụghị ihe ụmụaka. Ihe m ji na-abịa ebe a bụ na nyanwa na-akwụ n'eziokwu. Ịbịa ọ ga-asị gị na nke a na ọ dị mma, and gị na-ekwu ya efu na ọ dị mma, and nyanwa ahụ eji emebe that is na-agafe ụzọ wee laa ahịa gba gị nkịtị. Ọnya bụ ihe m ji wee ghọta. Abịa n'ihe gbasara ọnụ ahịa ha, kedu ka isi efu ọnụ ahịa? Ọnụ ahịa na-adị mma, ọ na-adị mma maka na ịkpagharịkwa ebe ọzọ nke ndị ọzọ ebe na-ejegasị, ọ na-ada ihe dị iche na-adị, ọ na-agala ọnụ. Ọ dị mma etu o si abụ ọnụ katala. Ị na-anya ugbu a ị ga-afụ ihe dị ka 50% sales, 30% sales. Ọ bụ eziokwu ka iji wee labata ndị mmadụ? Eziokwu, nyanwa na ọ na-atrai ka ọ na-eṅomi ndị ọcha, ọ na-eme ka ndị ọcha maka na ị mara ndị ọcha abụ anọkata enwe sales. Ikekwe ọ bụ na onwe ihe ị na-ejebe atụ aka na bifo ị na-anya ọ bụ na ọ gara ọrụ ịgbọwalụkwa then ọ banye na sales ije eji oge a gori ya. nwanne enwere ọgọdọ nwa ọgọdọ hụ ha. Ị na-ezere anya na ijiri anya gị wee gbara onwe gị ekeresimesi, ndị Bencroft Couture ebe ọ ga-abụ mmadụ gasị ala bekee ọ nata Naijiria bịa gụọ akwa ọ ga-eji wee mee mmemme. Ị na-ene anya na ịhụrụ ihe a na-ekwuru, onwere ebe ị ga-ahụ akwa, onwere ebe ị ga-ahụ ọgọdọ dị etu a n'ala anya bụ Naijiria ma ọ bụghị n'aka ndị Bencroft Couture. Nwanne nekwa anya na onyonyo ka ịhụ akara ị ga-eji nweta ha maọbụ ebe ị ga-enweta ha ebe ha kwesịrị n'ihu ọrụ na West Side Mall nke dị na ncherịta ihu Raji Razaki na Amuwo Odofin, ebe ife niile na-eme gịnị, ebe ife niile na-eme.